Akwụkwọ ndị eze nke abụọ isi nke 25. N'afọ nke 9 nke ọchịchị ya, n'ọnwa ahụ, Nebukadneza eze Babel, n'ọnwa nke 10 na n'ụbọchị nke 10, nke ya na ndị agha ya niile bịara imegide Jerusalem, ma ịlụ ukwu megide ya ma wuo ebe ọ wusiri ike gburugburu ya. Eze wee gbaa obodo ahụ gburugburu ruo afọ nke 11 nke ọchịchị Zedekaya. N'ụbọchị nke 9 nke ọnwa ahụ, ụnwụ dara n'obodo ahụ, nke mere na ọ dịghị nri dịrị ndị bi n'ala ahụ. E bibiri obodo ahụ. Ndị agha niile wee gbaa ọsọ n'abalị site n'ọnụ ụzọ ámá nke dị n'etiti mgbidi abụọ ahụ dị nso n'ubi eze. Ndị Kaldịa gbara obodo ahụ gburugburu. Eze wee gafee n'ọzara, ma ndị agha Kaldịa chụsoro eze ahụ, jide ya n'ọzara Jeriko. Ndị agha ya niile wee gbasaa n'akụkụ ya. Ha wee jide eze ahụ, kpọta ya n'ihu eze Babilọn na Ribla, ebe ha kpere ya ikpe. Ha wee gbuo ụmụ Zedekaya n'ihu ya, kpughee anya ya, kee ya n'agbụ, kpọta ya na Babilọn. N'ụbọchị nke 5 na nke 7 nke ọnwa ahụ, nke bụ afọ nke 19 nke ọchịchị Nebukadneza eze Babilọn, Nebuzaradan onyeisi ndị na-elekọta ụlọ na onye na-ejere eze Babilọn ozi bịara Jerusalem. Ọ gbara ụlọ Jehova ọkụ, na ụlọ eze, na ụlọ niile nke Jerusalem, wee gbaa nnukwu ụlọ niile ọkụ. Ndị agha Kaldịa niile, bụ ndị nọ n'aka onyeisi ndị na-elekọta ụlọ, kwaturu mgbidi Jerusalem gburugburu. Ndị fọdụrụ n'ime ndị fọdụrụ n'obodo ahụ na ndị gbapụrụ ma daa n'aka eze Babilọn, tinyere ndị ụfọdụ n'igwe mmadụ ahụ, ka Nebuzaradan onyeisi ndị na-elekọta ụlọ kpọrọ dịka ndị mkpọrọ. Ma onyeisi ndị na-elekọta ụlọ ahụ hapụrụ ndị ogbenye bi n'ala ahụ ka ha kụọ ubi vaịn na ịkụ ubi. Ndị Kaldịa tipịara ogidi ọla kọpa ndị dị n'ụlọ Jehova, ntọala ọla kọpa na oke osimiri ọla kọpa nke dị n'ụlọ Jehova. Ha wee buru nkume ha gaa Babel. E wepụtakwara arịa ndị ahụ, ihe ndị dị n'ime ha, ngwa egwu, efere, ihe nsure ọkụ na arịa ọla kọpa niile ha ji jee ozi. Onyeisi ndị na-elekọta ụlọ wepụrụ akwa ịnyịnya ibu, efere na ihe niile eji ọlaedo na ọlaọcha mee, tinyere ogidi abụọ ahụ, otu n'ime ụgbọ mmiri na ntọala nke ọzọ, nke Solomọn wuru maka ụlọ Jehova. Ihe mgbochi nke ihe ndị a niile anyị na-enweghị ibu. Ogologo ogidi mbụ ahụ bụ okpu 80. Elu okpu ahụ bụ kubit 3 nke ugwu, ya na pomegranate gburugburu okpu ahụ. Ha niile bụ osisi. Onyeisi ndị na-elekọta ụlọ ahụ kpọrọ Seraya onye nchụaja mbụ, na Zefanaya onye nchụaja nke abụọ, na ndị nche 3 nke ụlọ ahụ. O si n'obodo ahụ kpọrọ otu ọnọzi nke na-elekọta ndị agha, na mmadụ 5 n'ime ndị nọ n'ihu eze n'obodo ahụ, na Sofa onyeisi ndị agha, onye na-achịkwa ndị ala ahụ, na mmadụ 60 n'ime ndị ala ahụ nọ n'obodo ahụ. Nebuzaradan onyeisi ndị na-elekọta ndị agha kpọrọ ha duru ha gakwuru eze Babel na Ribla. Eze Babel wee gbuo ha na Ribla na ala Hamat, wee dọrọ Luda n'agha site n'ala ya. Otu ọ dị, e nwere otu ndị fọdụrụ n'ala Juda, bụ ndị Nebukadneza eze Babel hapụrụ, ma mee Gedalaya nwa Ahikam nwa Shefan onyeisi. Mgbe ndị isi agha niile na ndị agha ha nụrụ na eze Babilọn ahọpụtala Gedalaya ka ọ bụrụ dike, ha na ndị agha ha si Gedalaya bịa Mispa. Ishmael nwa Netania, Lohanan nwa Kera, Seraya nwa Tuhamet onye Nọtafi, na Lazana nwa Makati. Gedalaya nọrọ ha na ndị agha n'iyi, sị ha, unu emeela ihe ọbụla, tụọ egwu ịbụ ndị ohi nke ndị Kaldịa, biri n'ala ahụ, jee ozi eze, ma n'ime eze nke 7 nke Babel unu ga-adịkwa mma. Ọnwa nke 11 bịara. Ishmael nwa Netanaya nwa Elishama onye si na mkpụrụ eze na mmadụ 10 so ya, na Smot Gedalaya onye nwụrụ, tinyere ụmụ Liwis na ndị Kaldịa ndị ya na ya nọrọ n'udo na Mispa. Mgbe ahụ ndị mmadụ niile
ma ndị nta ma ndị ukwu, na ndị isi nke ndị agha biliri wee bịa Ijipt n'ihi na ha tụrụ egwu ndị Kaldia. Otu ọ dị, n'afọ nke 30, mgbe a kpụrụ Jehoiakim eze Juda n'ọnwa 12 na n'ụbọchị nke 20 n'ọnwa ahụ, Merodach eze Babel, n'afọ ọ malitere ịchị, weliri isi Jehoiakin eze Luda n'ụlọ mkpọrọ. O wee gwa ya okwu ọma ma debe ocheeze ya n'akụkụ ocheeze nke ndị eze ndị ya na ha nọ na Babel, gbanwere ya uwe mkpọrọ ya, wee na-eri nri n'ihu ya n'ụbọchị niile nke ndụ ya. Oke ya bụ oke eze nyere ya mgbe niile, kwa ụbọchị otu oke ụbọchị niile nke ndụ ya.